Sir, ndewo. Ndewo. Biko, gwa ya aha gị. Afa m bụ Onyinye Chukwueze. Ndewo o. Anyị ekene gị. Ee, a hụtara n'ụbọchị taa na ọ gị nwa bịara ịkpọrọ nwa agbọghọ ọma ee imezu ihe akwụkwọ nsọ were kwuru n'isi gị. Kee ka obi dị gị maka nke a? Obi dị m ụtọ shinne. Ndewo. Daalụ. Ee, dịka nwa agbọghọ a na-aga ịhapụ ezinụlọ nne na nna ya bịa ka gị na ya biri, enwere nkwa ị na-ekwe? Ah, nkwa ekwewo ya nkwa, kwee nne na nna ya nkwa, sị ya na m na ọ ga-abịa ebe ọzọ. In fact, na ọ ga-edo ya do ya do ya ka o si ka esi chọọ nnọọ, ọ ya edo ya karịa otu o si. Ndewo. Ee, enwere ihe ị na-atụ anya n'aka Chineke? Enwere ihe ị na-arịọ Chineke ma ọ na-ejikọ Chineke? Ayọ m na-ayọ Chineke bụ before ọnwa a anyị nọ na na ọ ga-asị before ọnwa ọzọ agamie ka m nụkwa na m agbanyego bọọlụ n'ime afọ ya. Ọ pụrụ ime n'oye. Ndewo. Ọ ya na-atụ anya ya. Ndewo, anyị ekene gị. Daalụ sir. A na-arịọ ka Chineke onye mee ka ụbọchị taa dị n'etiti unu abụọ, ka o mee ka ihe ga mịta ezi mkpụrụ n'ime ndụ unu n'aha Jizọs. Ndewo.